This video that we are watching is what happened in Enugu State, Ogun local government. I will play the video. This is Fulani's herdsmen. They came attack people there, slaughter many people, they slaughter, enter the farm of our mothers, they destroy their farm. They destroy their farm. They destroy their farm. Now our mothers came out to cry, to do protests against what Fulani herdsmen did in their community, Enugu State, Nigeria. This is November 2024. So we are calling the Enugu State governor to immediately to take action concerning this situation. Eba Ogun local government, Kailo. Face your own, face your own. Collect by her. They never been so wound, they never been so wound. They even like Ogun local government and the government of Enugu. Government of Enugu State, yala the local government chairman. Get talk about melu. Even talk about melu, Baba Tala Yoseye Mata. Baba site 400,000 chicken rice. Lazara bia mbonge bonandia. And abajite la bank. Yeah, abajite la bank yo. Babia to follow dona manjo to be shaku bala o. I love you, Makaba Batala Yoso.
All of you, sorry. Get on there. Onye na-agba bụ ya wa bịa kwulote ifesie ya kwulote fesie ka fesie ya kwuru ya Hello. Hi. They even actually like a government of
Galihu. Ibi bụ dala aka gọọmenti gboo. Nne abụọ na ya chọgo ndị na malekwa. Ọ bụ emezi. Ọ bụ egwu leke ngwuru na ya nya. Pụtara ibo ibi. Pụtara anyị rice. Pụtara anyị mkpọrọ. Pụtara anyị garị. Pụtara anyị nri ọka. Ibi ebe mala ya eri beans. Ba pụtara ya olonye eze ka ọ bụ ole egwu ebe. Ọlọ́wọ́ bí bàbá jà lọ bàbá. Lónìí náà sọ fún ọ̀kadà kọjá èrè. Lónìí náà. Ọ̀kadà ẹ̀gbọ́n láì dé. Ayà ó fọ́nù lèkè. Ó bẹ́ẹ̀ bá kọ́ àtúbá yóò bọ̀. Ọ̀gùn jẹ́ gbẹ́ẹ́gọ́. Ìyẹ́ ibẹ̀. Wùrì kọ́ wọn ọgbà ẹ̀kọ́. Wùrì àwọn wo erikọ́ ibẹ̀. Màá gbé. Onye na-agbalọ agbalọ. Ya ji asa ibu ego ego. Soje wee nye. Nna ụta adị ụdị. Onye jelu ya kwọgbọ ibe idikọ bịa onye ogbogbo. Ma obi akụfụrụ ọṅụhụ. Ma obi akụfụrụ ọṅụhụ. Mmadụ na-eje akọgbu ibe niile ịdụra ọma. Akọgbu ibe niile ọfọwọ ma ego. Bayi na bayi na-abụrụ ibe. Bayi na-abụrụ ibe nlọbishiri. Mbago, genu taka trente, geniente. Ibe anyị bịa aka mgbe o nwebe onye na-alụbụ ụdụ anyị Fran egbugbu ụmụokoro anyị la mbụ anyị la Fran enwebo oke anyị laba agbagbo onwebe kọrọ ha anyị Fran isolọla akpata ibe anyị ji anya mmiri jekwute gọvanọ anyị njekwute anyị jekwutere ebo n'ahịa iri anyị agbata anyị otu enyemaka agbata anyị onye enyemaka local gọọmenti chairman anyị na-etinye ya bịa afọ anyị gọvanọ bịa afọ anyị bụ ụmụ ya ụmụ efe agha dị otu eleri anyị anyị a na-ekochie maka niile onyonyo enyogbe ude anyị onye na-asịrị ọrụ bụ ude ibele emela olori onye ọbịa sị m nọ ya onye ọbịa bịa ya gawa Fran na-egbu uji anyị abagugbo uji anyị bịara igbuo ya bakwata ọkụ kwue ya kpọọ ya ọkụ ugwu dị mkpala abịa ngute ji Fran etighị ugwu wee gbugbugbuo ịhapụ ji yọọ nshiwu mmadụ nwoke ka ụmụ emeela mgbe ga obere rice Fran bịa gbagbuo ma nwoke ma ụmụ emeela mbọ gbaa keke n'ọkụ Pụtụọ ngwongwo rice ya otu esi itichi abịa mee ya ọkụ ọkpakwa ya ụkọ ịgbọrọ nke mbirine Fran ehu oyele kaba ihe ele dị mkpa ibewe anya ole eho ịgbọrọ ụlọ afele kpa ya mewe ọtụlalụ ya Fran ewogbo mma ọ ka vie anyị zutere ụlọ ọgwụ kpọọ mmadụ jaja gbufie afụrụ enyela na ibe ndị a niile na-eme anyị be anyị ji bịa sịsa isi gọvanọ anyị ọla alụkwa ya bụrụ ụlọ ka nwata anya na gebo ka ya bụrụ ụlọ ka nwata anya niile ka ụtala eme isi eme na-achụkwa egwu na-abịa mgbe echụkwa egwu ụdịrị gbara ụbọchị Olorieze Sokwele afọ ọgwụ Olorieze Sokwele Enugu steeti Sokwele Enugu steeti ndị ebe ji agha ji eri baba nkịtị samini dị kwanyụ ọbịanya o samini dị kwanyụ ọbịanya anyị ji obi iwe bịa ka nwata laịla ala ka nwata bụrụ ụlọ ya lọ Ego
ibe niile ga-akpata nwata ozuzu onye ga-ngọ onye ga-etebe ga-amasị ka anyị hanya ya ịkọtala ya ka te ibe ga anyị mkpa